ụmụafọ Igbo n'obi igwe orizu Nnewi ka anyị nọ n'ụbọchị taa. Ọ bụrụ na unu n'anya n'azụ unu ga-abụ ndị otu nta dịka anyị si wee mara na afịa ọrụ Nnewi na-ebido echi niile, ọ ga-agagide wee rute na ụbọchị akpọrọ ụbọchị Satọde. Ọ ya ka ndị otu nta bịara igosi igwe Nnewi onwe ha wee na-echetara ya ụka akpara akpa, maka na ụka akpara akpa wee isi ka eji ekwe. Unu n'ezi anya n'azụ unu ya bụ ka ha si wee na-akwado Nnewi nwere ife iwe na-ene m anya. Kedu ife ndị obodo unu na-eme, kedu emume ndị obodo unu na-eme gbasara ọdịbendị unu n'anya? Unu ga-abụ ka ndị Nnewi na-akwado nke ha, ndị nna ndị nta abịa n'obodo unu, ndị nta ọka n'ozibie. Kedu ife ndị obodo unu na-eme? Ya bụ ajụjụ ị ga-ajụ onwe gị dịka unu si fụ na Nnewi ejighị ọdịnala ha mere ife egwuregwu. Ka emesịanụ ka anyị sonyere ha. Ndewo, biko ka ịkọwakere anyị ejiji anyị jiri n'ụbọchị taa, ka ịkọwara anyị ife ọ bụ. Mana anyị bụ ụmụaka bụ nke a bụ izizi anyị na-afụnya bụ ejiji na ala Nnewi, na ya amaghọ na ụdị aka dị. Ịkọwara anyị ife ejiji a gosi na ife a na-eme n'ụbọchị taa. Ịgba Egbenu ọba. Egbenu ọba. Ochie egwu ka ọ bụ. Nna m agbara ya. Nna nna gị nke ịtọ Baba ọha dị Igbo. Egwu a dị registered in 1942 at Lagos. Ọ dị registered in Nigeria. 1942. We registered in Lagos. Abịakwa na Nnewi ka Arabi register kwa na Nnewi. Ọ dị registered na Anambra. Anyị ara agba enyi ha. Nnukwu ife mere egwu a bụ egwu eji nụ ọga n'ụlọ n'oge gboo. Ndị na-eti ọfụma bịa kịta ọraba echenji egwu. Onye ọ na-anụrụ egwu ahụ ya bụ ọsọ. Anyị na-demonstrate etu esi ji ya na oge egwu eji nụọ ya n'oge gboo. Nna anyị ndewo, ị nwere ike ịgwa anyị ife dịka ahụ one ka idu nwee? 83 years. Ndewo n'oge gị. Nwanne m ndewo, biko ka ike gwagodo anyị onye bụ, gwa anyị ebe anyị nọ. Awụ m onye Otoro, nwafọ Otoro. Anyị nọ na nke Royal Highness Igwe Kenneth Orizu Igwe Nnewi. So ọ na-abịa ka anyị nọ ya. Ndewo, anyị fụrụ ejiji unu jiri fụkwa mmemme unu melụkọtara. Nwee ike kọwara anyị ife ejiji a pụtara na ife egwu a nọ n'anya ya. Ife ejiji anyị apụtara ihe awụ ndị na-agba nta nke Igwe Kenneth Orizu, one of our member patron anyị. So anya nwa ka anyị si ka anyị bịa tata ka anyị bịa nọnyere ya wee nyekwuo ya award as patron anyị oge egwu a bidoro since oge eji bido egwu a. Igwe so na one of patron wee rute taa. So nke ọ na-achọ ime emume afịa ọrụ asị ka anyị bịa nye award nke ndị egwu a haziri. Ndewo nwanne m. Ọha na eze na-ege anyị ntị, unu afụ onye nụ ya bụ gị onye na-ege anyị ntị. Kedu emume ndị obodo unu na-eme n'oge gboo unu malitekwara ime ndị dị mma bụ iji wee kwalite ọdịmma ala Igbo? Unu afụgo onye nụ ụmụnne anyị ndị nna anyị ha na-agba egwu eji wee nụọ agha na mgbe gboo. Ndị nta unu afụgo ejiji ha jiri ọgọzi anya m ka anya unu nyelu maka gaa n'obodo gị. Kedu obodo gị, kedu afọ obodo gị, kedu ya bụ emume ndị gboo metọbara unu bụ ụmụ agbara ọkụ gbachiziri nkịta. Ndewo.